nke onye chiri Nazareth. Ọtụtụ ndị na-ege okwu m adachi na-etinye ya n'ọrụ, mana ihe ha amalọ bụ na nkụzi m abụrụ ihe ị ga-eme adọnki ya, maka na nkụzi m bụ ndụ. Nkụzi m bụ akara ịghọta onwe gị, bụ akara ụzọ ndụ gị iji wee mara onwe gị, ị nwee ike wee chọpụta ihe ahụ ị bụ. Na mgbe i bido na-etinye nkụzi m n'ọrụ, ọ bụrụ na ị na-eso m bido na-etinye nkụzi m n'ọrụ, bido n'oge m bido kụzibe ihe, by now ị ga-enwekwa ike ghọtaba onwe gị. Mana ọtụtụ ha bịagechakwa asọpụ okwu ọnụ na o nwere ihe ọ bụ, wee jechọkwa ebe a na-eme giveaway, maka ihe ndị mmadụ na-achọzi na ahụ ka a chọọ ebe a na-eme giveaway, onye ga-eme giveaway. Mana unu amara na nkụzi m anụ nwee ịfụ na karịrị giveaway ahụ unu na-achọ. Nkụzi m a karịrị ego ahụ ị na-achọ ka enye gị, maka na mgbe i bidoro ghọtawa onwe gị, ife ndị niile ahụ ị na-achọ eruo gị aka, ịma na-ayọzi ego. Ọ bụrụ na ibido tiwe nkụzi m n'ọrụ, kwụba aka gị ọtọ, ịfụ na agụụ ama ngụ gị. Mana onye bịa fụ na m anaghị eme giveaway, ọ chọrọ ige ihe nkụzi m na-akụzi. Adị m eme giveaway, ihe m na-akụzi unu how to catch fish. I don't give fish. M na-akụzi ka ị ga-esi wee nweta nke gị. Ọ bụ ya mere ndị mma onye ga-echakwa ihe m na-akụzi ojenere mma na ebe m na ma na-eme giveaway, ọfụna m anaghị eme, ọ naghị nkụzi m ihe m na-akụzi ebe a, adị m akụzie ka unu kwụọ m ụgwọ ma ọ ga-nweta ego na ya. Maka na ọrụ m na-arụ bụ ọrụ okike sitere m ka m rụọ, ka m nyere ndị nke ya aka, ka m mee ka ndị nke ghọta onwe ha. Maka o nwere oge ọ ga-abịa ịfụ na nkụzi m a ị nọ na-ete ọkwa na ịmụ, ị na-eti nkụzi m a n'ọrụ na ọkwa na ịma ha daghị na-abịazie kperezie azụ. Mana kịta ana m akụzie, ị ga-echakwa ya isi ihu a nnọọ bụ ihe onye a na-akọgheri, ị mara n'onwe gị. Maka na asị abịago buruzi ụzọ n'ụwa karịa eziokwu. Ife na-achọ onye ga-enye ego, iwu nnọziwo ka unu lie taa, unu adịghị iche maka echi, mana nkụzi m bụ maka echi. Maka na awụ na irie taa, echi niile ọgụ akwa gị. Mana ọ bụrụ na itinye nkụzi m n'ọrụ, ibido libe ana otu a ka ị ga-esigide, ịma nna ayọzi. Ụfọdụ wee ha chọrọ data, a na-achọ ebe a na-eme giveaway. Ụfọdụ mechakwa ma na giveaway nwa anyị enweta. Mana afụzi onye nwere ike ịkụziri ihe ha ga-etinye n'ọrụ, asị mbasị wopụ ya. Ma ọ na-achọ ebe a na-achọ ebe a na-agba ọtọ, ma ebe a na-akụzi gbasara arụrụ ana, ebe a ga-arị nwaanyị elu, ebe a ga-eme nke a, ma ọ bụ kọmedi ha ga-eme, a ga-enwe ha minin, ha ga-achị ọchị na ya nụ kọmentị ya, obi ajọọ ha oyi, ịtọmarụkwa ebe ịtọma. Mana ịfụzi nkụzi mma akụzi nke nwere ike inyere gị aka, ọ dịrị gị mma n'ọdịnihu. Ọ ife a nwere ike ụmụ mechazie, o nwere ike mgbe ịfụ m ka m gafere, ahụ adụ m mma, na-eriju afọ, ị na-enwere m anya ụfụ. Mana otu a na-akụzi ya na ọ fịara gị arụ itinye ya n'ọrụ, isi na m na-akọgheri. Ọ bụrụ na echi niile arụ adụ m mma, ị nwebere m anya ụfụ, tajiwere m nwee m taji anya, enwere ike isobesi na m gwara ọgwụ. Mana otu a na-agwụ nna na ihe m ga-eme ka ọ bara unu uru, unu na-afụta maazị onye nkọgheri. Adị m anaghị ego, abụrụ m pastọ na-awụ mgbe nnaghị ego.
na nkụzi bụ ife ga-enyere gị aka ịghọta onwe gị, maka mfụ ka ọ dị gị na mma, ọ ga na-enwe m obi aṅụrị. Mfụ ka ife na-agalụ gị, ọ ga na-enye m obi aṅụrị. Mana ndị pastọ, ife ha na-achọ bụ nke ha. Ụfọdụ ndị dibịa, ife ha na-achọ bụ nke ha. Ndị Reverend Fathers, ife ha na-achọ bụ nke ha. Emasị na ha anaghị anụ nwaanyị, ma ha jiri ụmụazụ mmadụ na-anaghị ha n'iyi, na-egwerikọ ma nne na nwa. Ibechakwa ịbụcha ndị pastọ ma ndị Reverend Fathers na ha na-eme ihe ụka na ife nna nna ha metere bụ arụ, mana ha bịara na-atụ inu nna ha ebe a mana ihe nna ha metere. Ha gbara ife ndị a niile ọsọ, ife ọ na-ejikọrọ nna ha, ha gụfukwa onwe ha na be nna ha. Ma sị ife niile a na-eme na ọ bụ onye ọ kụziri ihe. Gbaa mbọ tinye nkụzi m n'ọrụ nọ maka ọdịna mma gị, na-achọ nke ọ dịrị gị na mma, ka ị ghara ị na-enwezi ndị mmadụ anya ụfụ, ka ị na-enwere mmadụ anya ụfụ, ka ị na-ada ịdị agbago, ị na-anachighi azụ, maka na ife o gosiri na ife ị nwere adịrọ gị mma, onyinye Chukwu nyere gị na ị chọrọ ya. And ụfọdụ na-abụ ọ bụrụ ihe asa anyị na mmụọ na hapụta na a ga-eme edo otu a, hapụtazi arapụzi ihe a, maka na ife eji eme ka ịpụta, eji ewepụ mmadụ akọ na uche ihe mmụọ na nke ụwa ochie bụ ka gị onwe gị ji aka gị chọpụta onwe gị, nwee ike si nye na wee kụziere ndị ọzọ ụzọ ka ị mara ihe ị bụ, na ọ ga-enyere gị aka mgbe ị nwere ihe ahụ. Ị na-akụzi ndị mmadụ na ka ihe si wee ndị ọzọ ewee ghọta, mana ụka ejide wee kpebisi ife niile. Ndị na-agbakwa mgba na-agba mbọ ka unu ghọta onwe unu na-eje na-anụ ọgụ na-akparị ndị ahụ. Ị nọkwa n'ime ị na-akparịkwa ndị ahụ na-atakwa afụfụ. Ghọta onwe gị maka agamnihu gị, ka o wee dịrị gị na mma. Daalụ.